ụmụnne m ndị Igbo, onye ewe n'iwe, onye aba na mba, onye akpọ n'iyi, onye akọ n'ọnụ, gegodi ntị n'ife mụọmịa anyị, this our beautiful mother, gegodi ntị n'ife ọ na-ekwu. Ka ị na-ege ya ntị n'ife ọ na-ekwu, biko nwanne m, negodi anya n'isi, from isi ya wee luo n'ụkwụ ya, the way o si dress ya, okpokpu n'isi, nke ọnya n'onu, nke o ji n'aka, akwa oyi n'alụ, kirigodi mụọmịa anyị a. Aga m echiata azụ ka anyị tiegodi ọnụ n'ife na-eme ebe a. Biko anyị nwabụ ndị Igbo ekwekwananụ ka ndị Hausa ka ọ bụ ndị Yoruba divide anyị. Enough is enough. Fact right go femego. We want to come together to join one force. Biko ayọ ka nna ayọ. Biko ekwusigokwanụ nke ọra m n'ọnụ. Igbo unu amakakwanụ daalụnụ. Unu nwoke mma. Ise. Nwaanyị mma. Ise. Ụmụaka niile nọ n'ebe a mma. Ise. Igbo amaka. Igbo amaka. Daalụnụ. Ama m that na n'ime ana Igbo na-enwere echichi dị iche iche, omenala dị iche iche, ọtụtụ ife dị iche iche, many villages, many town, many states n'ime ana Igbo na-eme. Adịrọkwa m ekwu na ife oyi adịlọ mma because amalụ m village osi and amalụ m the reason behind ife anụ oyi. Abịarọ m ebe anyị condemn mụọmịa ihe a, but ife m chọrọ ka ị mara nwa onye Igbo bụ ọtụtụ ife emebigo n'ala Igbo. Ifuru any country ọbụla or region na-enweghị respect or value over their customs and traditions, that region or country will never succeed. Mee video several times gwunu si unu that na secret behind Japanese, Chinese, Hong Kong, Singapore, Indonesia, even America, Western countries, the reason behind their success is because na found respect and value to their customs and tradition. Na nwere ike iji anything concerning their customs and tradition wee egwu. They protect it with their life. Na nwere ike igbu mmadụ iji wee protect ya their ancestors. Whatsoever their ancestors lapụrụ fa wee nwụọ, na fa na value ya so much. This is the secret behind all this country success. Ife merụ ndị Igbo ji efelu na-anwụsị, ọkwa na afọ ọnwụ na-eju everywhere n'ala Igbo na nke ikpeazụ a, the way ndị Igbo si anwụsị, poverty. Mgbalụ gị maka video one banker onye Anambra melụ, many of you for the video ebe this banker na-agwa ndị Igbo si ndị Igbo that na 87% of ndị Igbo today enweghị up to 100,000 naira na their bank account. Poverty akarigo, ọnwụ akarigo, ọrịa akarigo, diseases akarigo. On a model that na the reason behind all this is because na ndị Igbo gbakudoro their customs and traditions and their ancestors azụ. Ụmụnne anyị ndị na-aga ụka destroy go mmanwụ, destroy omenala Igbo, ọfọ ndị Igbo, osisi ndị Igbo, ife niile gbasara omenala Igbo. Our people na-aga ụka destroy everything, and iche na ife ga na-agala anyị n'ilu. Iche na ị ga-enwe ndụ ogologo, onye Igbo low 60 years money benu. On a model that na the reason behind all this bụ na ndị Igbo enwerozi value, enwerozi respect or love over our customs and tradition and our ancestors. Mgbe na-ajụ mụnne m ndị Igbo, mgbe ife a agbamọmịa anyị yi ebe a o kwesịrị ekwesị? Ajụjụ ka m na-ajụ awa ndị ichie, ndị igbe, ndị nze na ndị ọzọ, ndị aka ji ọfọ, ndị maala omenala Igbo karịa mụ. Ajụjụ ka m na-ajụ, mee ka anyị ghọta from the comment section. Nke a bụ ndị Igbo, Igbo kafa na-asụ, but ife a na-ekwu ebe a achọ m ka ntị nụ ya because of the policy of ndị Facebook a. Ife a bụ klọb, Widows Club, klọb ụmụ nwanyị ndị Igbo ndị dife anwụrụ anwụ, ụmụ nwanyị ajadu ndị Igbo klọb. Fancha bụ ndị klọb members ndị dife anwụrụ anwụ. Na ife ndị a yi, na ife ndị a ji n'aka, na ife ndị a bụ n'isi, ndị igwe, ndị nze na ndị ọzọ, ọha na eze ndị Igbo. Ụna amụzikwa anya kuna nalala ụla. Ana Igbo ana-afọtọrị ana Igbo, ọkwa imibebe anya ebebe. Our future generation, ụmụ mụ na gị na-amụta today
ga-abụ mụ na gị asọ. Fa ga-abụ mụ na gị asọ. Fa ga-edisgrace mụ na gị. Dat na mụ na gị bụ their father dị ndụ. Ana Igbo agba ụka. Ana Igbo a na-ere ere na-esi isi. And mụ na gị nwere social media ị chọrọ ikwu okwu. Enu n'okwu onu m ana n'okwu onu m. I am trying my best.